Hello everybody and welcome back to my channel. The name of my channel is Igbo Academy and my name is Chioma. You're all welcome to today's lecture. Today we are going to talk about numbers in Igbo language. Numbers. And numbers in Igbo language is called Onogugu. Onogugu. That's numbers. Onogugu Igbo. Numbers in Igbo language. So each number in English language, just like in English language, has a name in Igbo language. So 1. Okay, we just start from 0. 0 is Efu. Efu, that's nothing. 0, Efu, or nothing. Then we have 1. 1 is Otu. 1, Otu. 1, Otu. 2, Abụọ. 2, Abụọ. 2, Abụọ. 3, Atọ. 3, Atọ. 3, Atọ. 4, Anọ. 4, Anọ. 4, Anọ. 5, Ise. 5, Ise. 5, Ise. 6, 6, Isi. 6, Isi. 6, Isi. 7, Asa. 7, Asa. 7, Asa. 8, Asatọ. 8, Asatọ. 8, Asatọ. 9, Itoolu. 9, Itoolu. 9, Itoolu. 10, Iri. 10, Iri. 10, Iri. Let's go through it again. Otu. Otu. Abụọ. Abụọ. Atọ. Atọ. Anọ. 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 Ise. Ise. Isii. Isii. Asaa. Asaa. Asatọ. Asatọ. Itoolu. Itoolu. Iri. Iri. So I want us to get used to counting 1 to 10 in Igbo. At least let's just start with this basic one first. 1 to 10. Otu. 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 Abụọ. Otu. Abụọ. Otu. Abụọ. Otu. Abụọ. Atọ. Otu. Abụọ. Atọ. Otu. Abụọ. Atọ. Good. Now let's count 4. Otu. Abụọ. Atọ. Anọ.
otu, abụọ, atọ, anọ. Again, otu, abụọ, atọ, anọ. Good. Now let's count 5. Otu, abụọ, atọ, anọ, ise. Again, otu, abụọ, atọ, anọ, ise. Again, otu, abụọ, atọ, anọ, ise. Good. Now let's go to the next one. Let's count 6. 6. Otu, abụọ, atọ, anọ, ise, isii. Again, otu, abụọ, atọ, anọ, ise, isii. Again, otu, abụọ, atọ, anọ, ise, isii. Good. Now we are going to count 7. And 7 in Igbo language is asato. 7, asato. Let's start. Otu, abụọ, atọ, anọ, ise, isii, asato. Good. Sorry, asa. 7 is asa. I don't know if I made a mistake. So 7 is asa. Let's count it again. Otu, abụọ, atọ, anọ, ise, isii, asa. Let's count it again. Otu, abụọ, atọ, anọ, ise, isii, asa. Let's count 7 again. Otu, abụọ, atọ, anọ, ise, isii, asa. Good. That's that for 7. Now we're going to count 8. Let's count 8. 8 in Igbo language is called asato. 8, asato. So let's count. Otu, abụọ, atọ, anọ, ise, isii, asa, asato. Good. Let's count it again. 8, asato. Otu, abụọ, atọ, anọ, ise, isii, asa, asato. Good job. Let's do it for the last time. Otu, abụọ, atọ, anọ, ise, isii, asa, asato. Good. That is 8 in Igbo language, asato. Now you're going to count 9. 9 is called itoolu. So you're going to count from 1 to 9 3 times. Let's start. Otu, abụọ, atọ, anọ, ise, isii, asa, asato, itoolu. Good job. Let's do that again. Otu, abụọ, atọ, anọ, ise, isii, asa, asato,
itolu. Good. Let's count 9 again for the last time. Otu, abo, ato, ano, ise, isi, asa, asato, itolu. Good job, good job. So now number 10, and 10 in Igbo language is called iri. So you are going to count 10 3 times. And let's start. Otu, abo, ato, ano, ise, isi, asa, asato, itolu, iri. Good. Let's do that again. Otu, abo, ato, ano, ise, isi, asa, asato, itolu, iri. Good job. So let's count 10 iri for the last time. Otu, abo, ato, ano, ise, isi, asa, asato, itolu, iri. So if you followed me throughout this exercise, just know that you know how to count 1 to 10. So now you can count 1 to 10 in Igbo language, and that's the kudos. It's not easy. So let's do it again for the last time. Otu, abo, ato, ano, ise, isi, asa, asato, itolu, iri. So that's that for numbers 1 to 10 in Igbo language. So continuing from number 1 to 10, you have 11, 12. If you can say from number 1 to 10, you've mastered the basic thing you need to know about the numbers. Now from number 11 to 12, you just add iri na. You add otu. That's iri is 10 and 1 is otu. So iri no otu is 11. Iri no otu, 11. Iri no otu, 11. Iri na abo, 12. Iri na abo, 12. Iri na ato, 13. Iri na ato, 13. Iri na ano, 14. Iri na ano, 14. Iri na ise, 15. Iri na ise, 15. Iri na isi, 16. Iri na isi, 16. Iri na asa, 17. Iri na asa, 17. Iri na asa, 17. Iri na asato, 18. Iri na asato, 18. Iri na asato, 18. Iri na itoolu, 19. Iri na itoolu, 19. Iri na itoolu, 19. Then the last one, that which is 20, is iri abo. That's 10 in 2 places. Iri abo. There's a difference between iri na abo, 10 and 2. Iri na abo, but iri abo is 10 and 10. That's iri abo, 10 in 2 places. That is 20. So as you just did from 1 to 10, we are going to count from 1 to 20. So let's count 11. If
if we have 11 objects, let's count them. Otu, abụọ, atọ, anọ, ise, isii, asaa, asatọ, itoolu, iri, iri na otu. Good. Let's count 11, iri na otu again. Otu, abụọ, atọ, anọ, ise, isii, asaa, asatọ, itoolu, iri, iri na otu. Good. Now let's count 11, iri na otu for the last time. Otu, abụọ, atọ, anọ, ise, isii, asaa, asatọ, itoolu, iri, iri na otu. Good job. Good job. You can now count from 1 to 11. So now it's time for us to count from 1 to 12. I know we can all do that. 1 to 12 in Igbo language. 12 is what? Iri na abụọ. Iri na abụọ. So let's start counting. Otu, abụọ, atọ, anọ, ise, isii, asaa, asatọ, itoolu, iri, iri na otu, iri na abụọ. Good. Let's do that again. Otu, abụọ, atọ, anọ, ise, isii, asaa, asatọ, itoolu, iri, iri na otu, iri na abụọ. Good. That's 12, iri na abụọ. Let's do that again for the last time. Otu, abụọ, atọ, anọ, ise, isii, asaa, asatọ, itoolu, iri, iri na otu, iri na abụọ. Cool, that's that for 12. I know for now you can count from 1 to 12 in Igbo language. Now we have to count from 1 to 13, and I know you can do it. 13 is called what? Iri na atọ. 13 is iri na atọ in Igbo language. So let's count. Otu, abụọ, atọ, anọ, ise, isii, asaa, asatọ, itoolu, iri, iri na otu, iri na abụọ, iri na atọ. Good job. Let's do that again. Otu, abụọ, atọ, anọ, ise, isii, asaa, asatọ, itoolu, iri, iri na otu, iri na abụọ, iri na atọ. Good. Let's do that for the last time. Otu, abụọ, atọ, anọ, ise, isii, asaa, asatọ, itoolu, iri, iri na otu, iri na abụọ, iri na atọ. Good job. Good job. You're doing a really good job. Ị-na-eme nke ọma ebe a. You're doing a very, very good job. Now you can count from 1 to 13 in Igbo language. So now let's go to 14. We're going to count from 1 to 14. And I know you can all do this because it is really, really very simple. Isn't it? I think you're seeing it, I know it's simple. Let's go to counting number 14. And number 14 is iri na anọ. Iri na anọ. So let's start. Otu, abụọ, atọ, anọ, ise, isii, asaa, asatọ, itoolu, iri, iri na otu, iri na abụọ, iri na atọ, iri na anọ. Great job. Let's do that again. Otu,
abụọ, atọ, anọ, ise, isii, asaa, asatọ, itoolu, iri, iri na otu, iri na abụọ, iri na atọ, iri na anọ, iri na ise, iri na anọ. Yes, 14. Good. That's it. Let's do that again for the last time. 14. 1 to go. Otu, abụọ, atọ, anọ, ise, isii, asaa, asatọ, itoolu, iri, iri na otu, iri na abụọ, iri na atọ, iri na anọ. Good job. Now we've counted from 1 to 14 in Igbo language. What next? Let's just quickly count 1 to 15. Okay, let's start. And 15 in Igbo language. 15 n'ọnụọgụgụ Igbo ka anyị na-akpọ iri na ise. Iri na ise. So let's start. Ka anyị bido. Otu, abụọ, atọ, anọ, ise, isii, asaa, asatọ, itoolu, iri, iri na otu, iri na abụọ, iri na atọ, iri na anọ, iri na ise. Good. Now we've counted 15. Let's do that again. I know we can do it. Otu, abụọ, atọ, anọ, ise, isii, asaa, asatọ, itoolu, iri, iri na otu, iri na abụọ, iri na atọ, iri na anọ, iri na ise. Yes! We've done it. We've done it. And now let's do it for the last time. I know, just count it in your head. I know you can do it. It's very, very easy. It's very, very simple. And the more you practice it, the more it gets into your head. And before you know it, you'll be a pro in Igbo language. So let's start again. 1 to go. Otu, abụọ, atọ, anọ, ise, isii, asaa, asatọ, itoolu, iri, iri na otu, iri na abụọ, iri na atọ, iri na anọ, iri na ise. Iri na ise. Yes, we've counted 15 today. So let's go over to 16. 16 n'ọnụọgụgụ Igbo ka anyị na-akpọ iri na isii. Iri na isii. So let's start counting from 1. 1 to go. Otu, abụọ, atọ, anọ, ise, isii, asaa, asatọ, itoolu, iri, iri na otu, iri na abụọ, iri na atọ, iri na anọ, iri na ise, iri na isii. Let's do that again. 1 to go. Otu, abụọ, atọ, anọ, ise, isii, asaa, asatọ, itoolu, iri, iri na otu, iri na abụọ, iri na atọ, iri na anọ, iri na ise, iri na isii. So you can count 16 in Igbo language. N'ọnụọgụgụ Igbo, ị ga-agụ numbers 1 to 16. Now we have to count it for the last time. Numbers 1 to 16. Let's start from the beginning. Otu, abụọ, atọ, anọ, ise, isii, asaa, asatọ, itoolu, iri, iri na otu, iri na abụọ, iri na atọ, iri na anọ, iri na ise, iri na isii. So now you can count 1 to 16 in Igbo language. So now let's go to 1 to 17. And 1 to 17 is called 1 and 7. That's 1 and 7 is 17. And 1 and 7 in Igbo is called iri na asaa. Iri na asaa.
That's 17. Iri na asaa. 17. Iri na asaa. So let's count from 1. Let's go. Otu, abụọ, atọ, anọ, ise, isii, asaa, asatọ, itoolu, iri, iri na otu, iri na abụọ, iri na atọ, iri na anọ, iri na ise, iri na isii, iri na asatọ. Now you've counted 17 in English language. Let's do it again. Otu, abụọ, atọ, anọ, ise, isii, asaa, asatọ, itoolu, iri, iri na otu, iri na abụọ, iri na atọ, iri na anọ, iri na ise, iri na isii, iri na asaa. You've counted 17 already in Igbo language. Let's do it again for the last time, I beg. Otu, abụọ, atọ, anọ, ise, isii, asaa, asatọ, itoolu, iri, iri na otu, iri na abụọ, iri na atọ, iri na anọ, iri na ise, iri na isii, iri na asatọ. Sorry, iri na asaa. Iri na asaa is 17. I also said that my shadow. So iri na asaa is 17. Now we've counted from 1 to 17 in Igbo language. Now the next is 18. And 18 is called iri na asatọ. 18, iri na asatọ. So we're going to count from 1 to 18. 1 to 18. I don't want this video to be too long. So 1 to 18. Otu, abụọ, atọ, anọ, ise, isii, asaa, asatọ, itoolu, iri, iri na otu, iri na abụọ, iri na atọ, iri na anọ, iri na ise, iri na isii, iri na asaa, iri na asatọ. That's 18. Let's do it for the last time. Otu, abụọ, atọ, anọ, ise, isii, asaa, asatọ, itoolu, iri, iri na otu, iri na abụọ, iri na atọ, iri na anọ, iri na ise, iri na isii, iri na asaa, iri na asatọ. So if you've been following me from the beginning, Omo, you can now count from number 1 to 18 in Igbo language. You're good. So now you're going to count from number 1 to 19. And 19 is called iri na itoolu. Iri na itoolu. Iri na itoolu. So we'll count from 1 to 19. Otu, abụọ, atọ, anọ, ise, isii, asaa, asatọ, itoolu, iri, iri na otu, iri na abụọ, iri na atọ, iri na anọ, iri na ise, iri na isii, iri na asaa, iri na asatọ, iri na itoolu. That's 19. Let's count it again for the last time. Otu, abụọ, atọ, anọ, ise, isii, asaa, asatọ. No, sorry, let's start from the beginning. Otu, abụọ, atọ, anọ, ise, isii, asaa, asatọ, itoolu, iri, iri na otu, iri na abụọ, iri na atọ, iri na anọ, iri na ise, iri na isii, iri na asaa, iri na asatọ, iri na itoolu. So now we can all count from number 1 to number 19 in Igbo language. Now, let's go to number 20. I think this year we are going to stop counting from number 1 because we've gotten it already.
you've gotten it already. I mean, you've gotten it already. You can count number 1 to 20 already. Okay, let's start. 20 is iriabo. 20 iriabo. 20 iriabo. And let's start. Otu, abo, ato, ano, ise, isi, asa, asato, itoolu, iri, iri na otu, iri na abụọ, iri na atọ, iri na anọ, iri na ise, iri na isii, iri na asaa, iri na asatọ, iri na itoolu, iri abụọ. That is 20. So now we can count 20. Let's do it for the last time. It means that we are counting from number 1 to 20. Just in 30 minutes, you've learned how to say number 1 to 20 in Igbo language. So you're good, you're a pro. Let's start. Let's start. Otu, abo, ato, ano, ise, isi, asa, asato, itoolu, iri, iri na otu, iri na abụọ, iri na atọ, iri na anọ, iri na ise, iri na isii, iri na asaa, iri na asatọ, iri na itoolu, iri abụọ. So now, fam, we can count from 1 to 20 in Igbo language. Anyị ga-agụ ihe ọnụọgụgụ bido n'otu ruo na iri abụọ. Once you have mastered this one, the remaining things are just moi chicken change. Okay, now when we go to 30, 30 is called iri atọ. So assuming you want to say 37, what will it be? Iri atọ na asaa. If you want to say 35, what will it be? Iri atọ na ise. If you want to say 32, what will it be? Iri atọ na abụọ. Just like that. Okay, now 40 is called what? Iri anọ. If you want to say 42, what will it be? Iri anọ na abụọ. If you want to say 48, what will it be? Iri anọ na asatọ. If you want to say 45, what will it be? Iri anọ na ise. As simple as that. Okay, now 50 is what? Iri ise. If you want to say 51, what will you say? Iri ise na otu. If you want to say 57, what would you say? Iri ise na asaa. Just like that. 60 is iri isii. 70, iri asaa. 80, iri asatọ. 90, iri itoolu. 100, otu narị. Otu narị. So that's where we are going to I don't want to stop. I just want to finish this in a go. But okay. That's where I'm going to stop for today. I'm going to give you some homeworks. So you're going to write for me these numbers. Derem ọnụọgụgụ n'onu Igbo. Derem ọnụọgụgụ ndepụta n'Igbo. You have 14, 18, 38, 62, 91, 77, 100, 82, 65, and 55. Okay, I'll take it again. Depụta ọnụọgụgụ a na Bekee, ndepụta na Bekee n'ọnụ ọgụgụ Igbo. So write all these English figures in, all these English numerals, all these English numbers in Igbo. Write them in Igbo. So now 14, 18,
38, 62, 91, 77, 100, 82, and 65, and 55. So that will be all for today's lesson. I hope you learned very well. In the next episode, I'm going to the part 2 of the Onuogugu. This is the part 1 of the Onuogugu Igbo. So in the part 2, I'm going to talk about how to write from 101 to 1 million or 1 billion. So just for you to know how to write the numbers and write them effectively and efficiently. Thank you very much and do have a nice day. Que Messia, Cody Bazer.